ekenesie m n'ike unu na ahụ na ebe nọ bụ mma n'ala Igbo ka ọ dị ebe a na-akpọ Awhum ka anyị nọ mụ na ọnọdụ gamakwa m nke iji ma na ọnọdụ adọghị mmadụ anyị na anyị ji ya n'aka na amakọ m ụdịrị ihe na-emezi kịta na onye na-eje kịta ochie onwe ya onye chere onwe ya asị na nkwụcha abụghị ụjọ na aghọtago ebe anyị nọ bụ ebe anyị chọrọ igosipụta ihe ọma dị n'ala Igbo ebe kwesịrị na ọ ga-abụrụ anyị nya oyi wel ma ọ bụrụ ndị bekee ebe ga na-amụpụtara anyị ego ebe nkiri anya ebe ị ga-ahụ ebube ji wee gọzie ala Igbo ọchata ike tinye n'anya ka ahụ gị ndị Igbo na-asụ ụsọ anyị nọ n'ụdị ka anyị wee jee Awhum wee gosi unu nke a na-akpọ Waterfall ya ebe mmiri kere onwe ya si onwe ya na okwute wee na-awụpụta mana nke a dị iche onwenube nke hụrụ dị ka nke anyị na-eje taa maka na ọ dị ka ebe arụchara ụlọ wee rụnyere ya ụzọ n'ime okwute anyị jiri nwayọọ gabịa ị ga-ahụ okwute ruru onwe ya sị na mgbe gboo n'ọdụm ha ka ihe ka ebupụtara ebe ahụ ọ kpọpụtara ebe ahụ ọrụ ụlọ ya ama m ebutere ya ma na ọdụm na okwute nọ n'ebe ahụ ya bụ na ụmụ Igbo achọghị m ịkpaba ndị gọọmenti mana o kwesịkwa na a ga-atinye anya na ya ọ bụta na o nwere ebe ị nọ dị gị ka ọ nwee ka ụmụ ife a ịghọtago bịa n'ala Igbo ka anyị wunye maka na ebe a ngosichaa gị ebube dị ebe a ị ga-asị m nwa dị ọra mma m na-achọ ụmụ hilos a na-agụgụ n'ofu ka iwe na-aga ịghọtago na-agụ gị nwa dị ọra mma mgbe a nọ n'ụwa a na-asa asa anyị erutego na agba nke mbụ anyị na ha eji nwayọọ eru ebe anyị na-aga unu n'anya na ahụ na mmiri bụgodo mechimechi mmiri bụ nnọọ ọcha na ahụ ya ọcha tika ọ bụrụ ka m na-akpọ mụ na mmiri ahụ ofu na kalaba anyị mara na m bịara amara na anyị bịara bụkwa na o nwere ihe ọjọọ ọsọ anyị wee bịawa anyị nọrọ ebe a n'ụzọ wee kpachapụcha ya anyị na-ana anya adịrị ọcha ị na-akwara akwanyere mmiri ugwu na anyị na-asị biko ka anyị jeje ha ya anyị ejede anyị n'ọbụgo dai bịa pịa ụka n'ife nụ achịghị ụkwụ m n'aka na-apịghị apịghị sere eje na If all them and I'm going to come with a video, I want the sound of the water.
ekelechi m n'ike asị m nke m ji hụ aka alụba anyị ya bụ okwu maka na o nwere mgbe ọ ji abụ irute ibu nwa na ọ bụghị ya na-asụ igbodo gịrịgịrị maọbụ nke a na-asụ oyibo iji ejere ejere na-ebu uru oge na-asụ onye emebi ya dịkwanụ n'ebe anyị ọ dịkwanụ n'ebe anyị na ọ bụkwanụ onwe ka a ga-esi jee mebe mee nya na ihe dịba anyị ma be time a na-enye tidome na tidome mmepụta nọ ga na emereme mgbe ọ ji abụ onye chọrọ ka ọ bịa o jee ihe ije nnukwu nke amagakwa akụkụ niile gị na akwụ ụgwọ ihe ejere eje karịrị maka na ọ bụghị mgbe eji asụ na ụgbọala na-agba maọbụ mgbe eji asụ na mashin ga-agba na ọwụkwụ bidoro ojeje ọ bụ ọgwụgwọ na ya bụ ụsọdụ na ihe ejere eje dị ha nke ndị bekee na-ekwu pọlisi na ọ ji adụkwụ mana ọ bụrụ na edozi mme mgbe ọ ji abụ na ndị isi eshi te ndị ọcha te ndị ojii te ndị na-achọ ebe edo te ndị na-achọ ọbara ọbara ọdụnụ ga-abịa jekiri n'anya isi na m ga-ekwupụta n'ọbụ ụsọ anyị ekweneghị mgbe ekwochi na aja eke na anyị ka na-ejegodo ka m gosinadụ uru emereme m kwụ mmadụ n'ụzọ ma ọ bụkwa na ya eruo mee mmegbu na emereme anyị ka agaghị ebubu keebu ọhụm keebu mgbe anyị nọbụ wee na ọhụm anyị na-eje Waterfall anyị agaghị emeri nke keebu ihe dị nwabe dị egwu eze chitoka abịa ma riri ebube dị egwu nwabe o eyi nneko na onye isi be anyị bụ gọvanọ anyị o te ndị ọdụ n'eka te ndị ọdụ gị n'eka ọ bụrụ na ihe dịbe anyị na-adụ gị ụsọ lebeme n'anya na ọdụ mkpa na ọ bụrụ na idozi gị bụ umu wee eji edozi gị esi na na-ekwo o nwere asụba anyị ekelechi egwu n'iko ma jenu omekwenu jenu ọ bụla ezememe ngwa let's go. Johnny is still ahead. Ebube dị n'ebe anyị ebube dị n'ebe anyị ebube eyi ọ bụ ya chukwuru n'ebe anyị dịkwa egwu ọ dị egwu eyo ebube ebube uzu mu ya gbawama woo I'm